Baby anakwana o, anakwana o, anakwana. Yediniruka, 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 yediniruka. Anakwana o, anakwana. Baby anakwana o, yediniruka, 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 yediniruka. Anakwana, anakwana, anakwana o, yediniruka, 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 yediniruka. Oga amasị m ka anyị nọdụ o, baby o. Achọghị m ka anyị tisasị ya, achọghị m esemokwu o, achọghị m asịlị. Baby afụlụ m gị n'anya o, asa n'ibu nke m o. Kedu ife imeli ije eme m ka? Kedu ife anyị ga-eme ụmụ Chukwu ji gọzie anyị? Kedu ife imeli ije amụma mụọ, baby o. Akwa ikwele m nkwa na anyị ga-ebikọta o, wee gbalịsịa awọ. Anakwana o, anakwana o, anakwana o. Yediniruka, ịga bụrụ ụmụnne n'ụmụ yediniruka, anakwana o. Ndị njem ibe m, ọ dị mma ka m kelee unu karịsịa ka anyị kelee Chineke onye dụọla anyị ndụ, nyekwa anyị ohere ime ụdị njem a. N'ihi ana m arịọ ka anyị kpee ekpere, biko ka anyị rịọ na onye kere eluigwe n'ụwa. Eze ndị eze imeela o, na ebere gị na amara gị na ịhụnanya gị. Kpọtara anyị Jizọs ka o soro anyị n'ụgbọala a ka anyị gaa n'udo lọta n'udo. Anyị arịọ n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ, amen. O wutere m ịhụ na unu echefula mkpe ekpere a, unu ekwefukwana amen. Amen mbụ ka ọ dị otu a. Akwụkwọ nsọ mere ka anyị mara sị na ndụ ebighị ebi ndụ dị mkpa o. Ihe ọbụla gị na-eme, ma ị na-eri nri, ma ị na-aṅụ ihe, ma ị na-eme ihe ọbụla, akwụkwọ nsọ sị ma anyị mee ya nye Chineke otito. Inye Chineke otito mgbe kpọbata ya. Ndị ozi Chineke etiwele ka gasị na ọha wajigodo oke eluigwe. Ọgwụ oke, ọgwụ oke, ọgwụ oke. Zụọ ọgwụ oke gị ebe a. Ekwekwala ka oke ma ọhe na-arịgharị n'ụlọ richara gị osikapa gị ma ọkwanụ garị gị. Naanị 500 naira ụmụnne m. Ọgwụ oke gị ọ dị ebe a. Ọ bụrụ ya mbụ ihe ị ga-esi dabiri m n'ire, ị gaghị ikwe ka m kwufụta okwu Chineke. Akwụkwọ nsọ mbụ ha ederela mmadụ niile Chineke kere ekele elu ụwa. Ọ gaghị dị mma ka i gwere ogwu oke. Oke na-ebikwa ndụ ka ya. Oke nwekwara ọrụ Chineke si kee ya n'elu ụwa. Anyị amarala na ọ na-emebi ihe oriri anyị, kama ọ dịghị mma anyị na-ekwu ya. Adekwu okwu alaeze eluigwe na ndụ ebighị ebi, bụ onye na-ekwu okwu oke na ndụ. Onye ozi Chineke, olee uru ọ bakwara anọ? Gwa m uru ọ bara na ị ga-adọpụtacha mkpụrụ obi onye ọbụla ruo n'ụlọ ya uru na oke eriela ihe niile ya na ụmụ ya ga-eri. Gwa m uru ọ bara. Ụmụnne m, unu were nwayọ, ihe a bụ ihe kwesịrị ịbụ ihe mgbagwoju anya nye anyị. Biko unu Igbo a na-ekwu ofu ihe, a na-ekwu okwu ya wụ otu onye ọbụla ga-esi fụọ ndụ n'elu ụwa. Mana nna anyị ukwu ebe mụnwa na-ekwu okwu ya maka onye na-ekwu okwu nri, ịma na ọ wụ onye dị ndụ ọ ya nwa na-etoja. So biko ka ihe ahapụ ebe ihe ga-apụrụ anyị esemokwu ma ihe ga-eme ka a bịa nwụ nghọrịta n'ime ụgbọala a, ka anyị gaa ebe anyị na-aga n'udo. Hello Emeka, biko wee ntolu na mkpọtụ ka alị n'ụgbọala nọ na ya. Biko chere na anọ m n'ekwentị ekwuwe ana m anyị na-ekwu. Akwa ụgbọala nọ na ya ka onye na-ele ọgwụ oke na onye na-ezi ozi ọma na-eme mkpọtụ. Ofu na-ekwu maka ka ọgwụ ego gị golo ọgwụ ego hapụ ka ihe oke ghara nta na idebele. Ofu a na-ezi ozi ọma maka mba alaeze Chineke. Echefuzie na ofu ihe ka ha na-abọ na-ekwu na ha nchefuche ya eji nyere ndụ aka. Mana ha kwugoro ihe ọ bụghị maka ka anyị ji wee kpọọ gị, kekwenụ maka ada. Emeka biko dododo akwụọna m ụgwọ mmanya. Ndụ mmanya na-abụ mmanya abịa na be ada. Biko achọrọ m ka ị nyere m aka ka ị hazisiele m ihe niile ka ndị ụgọ m yali nchere m ama ihe m na-eme. Biko ana m ayọ gị. Nsogbu adịghị rinne, ma echefurukwara ife banyere n'ihe egwu a ihe dị mkpa. Agwala m onye egwu ọ ga-akwụ ga-atụwa ezigbo egwu. Ọ ga-aka mma ichetakwara na egwu ya ọ ga-abịa kwa egwu dịka ibe a na-akpọ ozu, ka ọ bịa kpọọ egwu dịka ibe a na-eme mmemme alụrụ mmadụ ya di na nwunye.
Emeka ihe niile anọkwana m n'uche mana ịma na ihe a na-eme ọdụ ka ebe ewere ihe niile tinye n'ofu ebe mgba akwụkwọ wite ihe dị n'ụzọ omenala ama m ihe niile ị na-ekwu dum n'uche ama m ọ ghọtara m nwanne gbalịa ka iweta obi gị n'ala gbalịa ma na-echekwa ihe a ga-enwe ọbara mgbali elu ihe na-agwa Igbo ada hụrụ n'anya ma otu ndị obodo si hụkwa gị n'anya ihe ga-agagharị otu si chee ya Chineke nọnyere gị ọ ga-ekwe ihere ma eche na ya ihe ga-aga ọfụma. Ekelere gị nke ukwuu nwanne m daalụ mana ihe nna ya biko tinyere anya n'ihe niile a na-eme ịma na ndị ọgọ m ha chekapụtasịrị anya ka nkwụ na-achọ mbụ ọkụkọ ihe a na-achọ na ka ha sị nke m emelụ na nke m metelụ ha chọọ ihe ha ga-eji jide aka sị na m aga anụ ada biko gbanyere ka ịfụ na ọnụnụ na mụ na nwunye ada gara nke ọma biko tinye anya n'ihe niile na-eme biko ana m ayọ gị biko ịnụgo nwanne m nwoke biko Chinedu nwanne m leka ngwa gị ịlụchala ada tinyejara ọ bụrụ dị na nwunye gị na ada agachala ọfụma ọ dịghị ihe ga-egbochi ya dịka m gwara gị bifo ọ dịghị ihe ga-egbochi ya. Daalụ nwanne m daalụ Chukwu gọzie gị nugo daalụ ihe niile ị na-emere m ma echefunete n'ụwa ezi enyi ka nwanne daalụ Ada ọ dị m n'obi na-adịbe ọ gbakwara gị ara ahụ ọ gbakwara ara otu isi kpọrọ mmadụ kpọsa mmadụ n'oke ọhịa ebe ichere ebe ndị ntụrụ mmadụ ma ndị mmụọ na-anọ Biko na-eweliwe ya ọhịa kamera ọ dị ka njin na-anụ ọkụ ka m lee ya ọ bụrụ mmiri ka m gbanye ka ọ jụọ oyi ya ka anyị wuzie n'ebe a ka iwu achọ iji achụ aja kwa ya biko mepụpụ m ebe a ọwala m na-eweliwe biko nwoke onye ọkwọ ụgbọala ka ọ bụkwala ihe nna eche ya kwana ihe nna eche ka ọ na-abụkwa ịbụ na o nwere nkata gị na ndị mmụọ nọ n'ime ọfịa akpa iji bịa kwụsị anyị ebe a ka fatọgbuo anyị nwoke mechie gị ọnụ ndị nwere akọnuche ekwu okwu imepekwa ọnụ wee kwuo okwu ka o nwee nnọọ otu mkpụrụ ihe nọ gị n'okpuru isi kama ị ga-emechi n'ọnụ hapụ nwoke mmadụ ka ọ kpọọ ntị n'ala mara ihe na-eme moto ị mepe ọnụ na-ekwu okwu ka ị na-ekwu osebego na biko driver ihe ọbụla ị na-eme eme just mee ka isi ebe a pụọ mee ka ibupụ anyị ebe a bifo nke ka ọjọọ emezie mmadụ kpọsa n'oke ọhịa sorry lụta gbechicha atagbu m nna mama ụdịka moto mmadụ badara bụ ihe a ọ dịgo mma ọkwa n'eziokwu moto ga na-ekpekwa ezigbo ọkụ unu chere na anyị agaghị arịọ Chineke arịrịọ ya meela anyị amara ka moto a nwee ike dị mma anyị fuo ebe a adịghị mma o nweghị ndị bi nso ebe a Ada naanị gị ka obi m chọrọ o nweghị ụzọ maọbụ ndị ajọ mmadụ ga-ekewa mụ na gị n'abụọ achọrọ m ka ịghọta m biko Nidu biko mana m fọ gị n'anya rie nne so nke gị ka m chọrọ ịbụ o kwezienụ nkwa na ya anata ya na-achịta azụ ekwe gị nkwa tata ọ bụgoro n'ụwa niile na-akpụta ya azụ nwa bụ Chinedu ga-achọ ụzọ mmesi wee nachite azụ ebe ị nọ enugo obi m
kwuru eziokwu. Eziokwu ka m kwuru. Nsogbu adị. Itikọtara anyị niile iji aga. Ha nche ezugo oke. Nsogbu adị. Ịlara ekele ya m ndị be gị. Chinedu, Kinebino. Kinebe Apurum Gawa. Kini kang isi me queen ang kikirip. Sige na kikirip ni Milo. Sinigipin ko. Ko naman. Biko, sinigipin ko. Ay. Ọkpụgbọ biko, ana m ayọ kedu mgbe oge ole ka ọ ga-ete eke gị ka amala mgbe anyị esi ebe apụ? Gwa m eziokwu. Biko nwa nwoke ewelewe ma ya ahịa ndọcha mere ọ mmadụ mere ya ana m kwara m nwata ya nwụọ biko ewelewe ọ maka m ji na-ababa anụ ọkụ ya eme ihe a nwee ndidi Ọkpụgbọ ka mme ya ọ ga-adị mma. Nke bụ eziokwu, ndidi anyị na-ekwu enwelọm ya. Ego anyị na-ekwu oge anyị na-ekwu enwelọm ya. Njem abụ ọsọ njem ka m na-eje, njem abụ njem dị m ozugbo mkpa. Achọ m njem ga-abara m ozugbo uru ka nje nụta nwaanyị. Njem adụ m ozugbo mkpa, nwee m oge ị na-ekwu biko mee ka isi ebe apụ na ọ dị m ozugbo mkpa. Nwa nwoke gwagwakwala gị ụzọ gị ga ụzọ mmiri ga-awụ ụzọ nkụ. Ụzọ nkụ uhie na-echi echi, ụzọ mmiri o ji awele. Nwaanyị na-agakwa n'ịlụ ị ga-alụ ya n'udo eweliwe. Biko chere ka m mechaa. Ịhụnanya atọka, ịhụnanya na-atị ilu, enyi m lezi anya gị. Ọkwa maka ije lọvụ ka m ji bazie na nga. Papa! Mpa Palu alebo! Elu alabase na olida. Ile to ba ya bụrụ ebe ọ dị gị na-ele ebe ọwa afịa ebe onye n'ohe onye ọbụla gị ya gara ya ọba nsọ onye ya gara ya ọpụ. Ị mara kwa ife bara gị n'uru bukwara kwa ngwongwo gị laghachi ụlọ edi gị. Papa isi di. Enụlụ ife m ka anyị. Enụlụ ife m ka anyị. Papa, nwoke ahụ awụle ọwụ onye nwụ na anwụ. Mpa imagi sa ọnwụle. Eli gbahalelele ya o. O imagi. Bakodi obere ọnụ nwa agba. Ọ gịnị na-eme nke ọmụ? Ọnwụ. Chai! Nke nwa agadi nwoke ọnwa alale ndị etensmetode ọhụle. Gị bukpura nsogbu gị ọnwa bịa kputekwa me emụghale m sị ha m zụtụ ike. Mpa, melọkụ m onye nsogbu o,
melọkụ m onye nsogbu ke kabani kpawo alụale m ule nna m si achụpụ m mpa ife kwesịrị mara agwụ ebe ọnwa ya nọ ugwu ulue ibe edokọta ndị ọlụmdira mmiri awọ mebighị ndị alụsaghị medi ebe ahụ ibe edokọtawo mpa alụale m ụlọ ya chụpụlụ m maka ịchụpụ m weghara gị ebe m ji ara ndị o nwoke ibe m ji ara ndị maka ị ga-ahapụlụ ubi gị sọ ọgba afịfịa si mpa ịchọ ịhapụ ubi gị maka ọgba afịfịa buru ya jee dọọ ime ụlọ ọwụ mara akwa ebe ahụ ụlọ ndị ọ ga-aga ọgụ ibe onye ga-agba aja mere ba nne dị ya mma ya buru ngwongwo ya ọchị ụlọ edere mpa melọkụ m onye ga-agbata o melọkụ m onye ga-agbata alụale m ụlọ nna m wụsa alụale m ụlọ nna m wọbụ onye ya chụpụrụ uru mmiri ọhọrọ ọnụ ahụ afụ mgbe echesa nne agwa aha gị mụ ife dị ogologo ịgịcha pụkwale ime ọtụgụ si ịlụ ọlụlụ dị na mmịa ọwụ ọkara ịmapụ nke gaa nwere ọdụ ịmapụ nke gaa nwere ọdụ mpa ọ wụrụ onwe onye nwere ike ịkpa iwuru m ụka ya ọwụrụ gị ya ọwụrụ gị nwoke enweghị ike idowe wuru mmịa ụlọ lekọta mmịa anya gwa onye mepe n'ọnụ na-akpọ m afa ịkpọ m afa nke gị na mpa nke gịnị ka ị ga-eji ga-emepe ọnụ na-akpọ m afa ọlụ mmego ụka ọmiwe onye karị nnọọ legide ya etuchepụkwele otuchepụkwele m ire gị elege nke a mma gị elege o mega ya soro nwoke ọdụọ kparịga aja ife dum ọnwụ imega efule ịkwanye ụta ọkara m mma nkwa ụta karịa ibi ụlọ mmiri nwoke nka lele nka mmiri ya bụ ibi ụlọ mpa ọ ga-akara m mma akwa m ụta hapụ m ha nkwa ụtọ ha nkwazie akwazia ịnụle hapụ m ha nkwa ụtọ nkwazie akwazia mpa ntị mezie gị efe ọnwụ imega mgbe nwa nnụnụ na-akwụ ụzọ na-eti nri ọ bụ sọ onye kwagara ya ọ nọ n'ime ọfịa mesikwa m ezi mgbe ọ ya agbaju enule mpa ma ịtụ ilu taa isi nwoke nke ga-efe ga nke dịga nnekwu ọkọ mpa ma ịtụ ilu taa ma ịtụgo ilu taa dị ma ịtụ ilu echi o ma ịtụgo ilu echi mpa nnọọ mkpa ịghara ya akpa ịgbagharị m ya onweghị ife ihe mewuru m mmiri nwoke ha na-ebiri wuru ụlọ ịnụ ife mkpa ịnụle ya mpa ajala m ebe ọpụ maka ife nwere anyị nọ ị na-ebe nwere anyị gụrụ gị anyị ọba ntị nke ya ọja ntị nke ọpụ ọba nga m isi nwa ntọ nwa ji agakwara mmanya azụ afụ nwa echesa nne aka ịgbalị m ife mmara awụ ekwanye ụta kwasịkwa nnọọ ịnụ anụ ụlọ ebe a kịta okwute ihe ọzọ a ga-eme ihe nke a gụọkwa m nkwa ya na-ekwu okwu ya halo ọ gịnị bere nwayọ ọ gịnị na-eme kedu mere ifugoni ya mana m nọ na-agwa gị nna na-arịọ gị si gị agakwana njem ị chọrọ ịga kịta n'ụgbọ na na-emebigo ka ihe ị chọrọ ka m mee kịta ụjọ atụkwana gasị ka mma ka m gwa gị ihe na-eme ịma nnọọ na akwụkwọ m na-aga abụọ bụ na abalị ole na ole na-abịa ma ịhapụ naanị m haziwanye ke ka naanị ga-esi gbe hazikọta ihe a niile kemgbe ị ga-ejizi nata m na-ekwe gị nkwa obere oge m esi ebe a wee pụọ ụjọ atụkwana gị n'ugo biko ya ejisi ike gbaa mbọ fụ na ị nata biko ike adịghị gwa m biko gwa nsogbu adịrọ a na-ekwe gị nkwa mma nata ma egbu oge ebe a obere oge ọkpọ ugbo emesie ya ọ na-eme asị m ka m gwa gị ihe na-eme ịnụgo jide obi gị aka ịnụgo nwaanyị ọma m nsogbu adịghị chụọ ga-ekpuchite ọnụ
na-agwa mmadụ kwuo na ha n'ihi agakwana na enyi ya kịta ụgbọala na-emebigo ịmaghị ke ihe mmemme ihe kịta Chineke na biko kpuchitekwa ha biko ife nwanne ka ị na-akpa nnọọ ọkụ siga gị ka onwe onye ọ na-esele gị na ya maka oge anyị na-agbagote na-ene gị anya na-enesi ya ike ya o wee m anya na o nwee ebe mma iru gị a maka Chukwu ife na-emede ihe a bịọga nye ka m gwa gị ụmụ nwoke niile na-asị na ha afụtungo m mana enwere m echiche bete ego menye gị ife ịchọ inye m ego ndowere gị azụ n'ala obere ihe gbasara mụ na Ifunanya obere ihe gbasara mụ na ya inye m ife m chọrọ nye gị ife ịchọ wepụkwana okwu asị n'ife a wepụ okwu asị ka agwakwa n'onwe anyị nke wee eziokwu ama m na ihe ị na-achọ ịkọwalụ m nkịta ahụ ka ị nwee ike nwere onwe gị n'ọnọdụ anyị nọ n'ime ya mana ịma ihe m na-ekwu iru gị dị ka iru mma mana eziokwu m na-agwa gị nke bụ eziokwu na-akwenye n'ife ịchọ fụgo mmụọ n'otu a o were ife gbasara mụ na Ifunanya ọzọ o were ife gbasara mụ na ya bete ife iwe ife m na-anaghị ego menye gị ife ịchọ lapụkwa n'ife a lapụ ife anyị na-ekwu onwego onye Chineke kereke n'ụwa ya sị na ya amala ife wee Ifunanya lapụ ife anyị na ihe ị na-achọ ịkọwara m nkịta na ahụ na ọ maka ọnọdụ anyị nọ n'ime ya mana ịma na Ifunanya dị nna m onye ọbụla chọrọ ikwere ya o kwenyere onye a onye nzuzu kodiri m n'ụzọ maazị ndị ji ego ọmalịcha Baby, anakwana. Yedi niruka. Anakwana. Baby, anakwana. Yedi niruka. Anakwana. Yedi niruka. Yedi niruka. Ọ ga-amasị m ka anyị nọdụ bebi achọghị m ka anyị tisasị ya achọghị m esemokwu achọghị m asịlị bebi afụlụ m gị n'anya asa n'ibu nke m kedu ife imelije eme m ka kedu ife anyị ga-eme ụmụ Chukwu ji gọzie anyị kedu ife imeli ije amụmamụ bebi akwa ikwele m nkwa na anyị ga-ebikọta wee gbalịsi awọ anakwana yedi n'iru ga ịgabụrụ ụmụnne na ụmụ yedi n'iru
anakwana dani anakwana o jedi niruka jedi niruka jedi niruka jedi niruka anakwana o jedi niruka asipala mubaifa anọdụ so jedi niruka gbaghara m njọ m niile o ka anyị bili n'udo ka anyị bili n'udo ka anyị bili n'udo asa n'ibu nke m achọrọ m ka anyị bikọta nneọma o kedu ife ime n'isi m na ịja emezikwa n'ọnụnụnụ nne gbaghalụ njọ m bebi anakwana o anakwana o anakwana o jedi niruka jedi niruka bebi jedi niruka jedi niruka anakwana o anakwana dani anakwana o jedi niruka jedi niruka bebi jedi niruka jedi niruka anakwana o jedi niruka jedi niruka anakwana o jedi niruka asipala mubaifa anọdụ so jedi niruka gbaghara m njọ m niile o ka anyị bili n'udo ka anyị bili n'udo ka anyị bili n'udo asa n'ibu nke m achọrọ m ka anyị bikọta nneọma o kedu ife ime n'isi m na ịja emezikwa n'ọnụnụnụ nne gbaghalụ njọ m bebi ya